Oruchi ọmanụ ụmụ ọdịnala Igbo, anyị abịakwana n'ụbọchị tata bụ eke n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite na Anambra steeti na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa okwu agba. Abụ m Ogbuefi EZE-ANA Ugochi tubelu, ya bụ ọbụ onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi n'ụfọdụ ọrụ mmụọ dị iche iche. Abụ m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị tata bụ eke, isiokwu anyị ji wee bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ịga ọjị. Kedu ka esi aga ọjị dịka gị bụ onye batara n'ọdịnala ọfụ? Kedu ka esi aga ọjị? Kedu ihe ọjị pụtara? Kedu nkọwa miri emi ihe gbasara ọjị? Ọjị ọjọọ ka ọ bụrụ ka o nwere spiritual meaning and spiritual benefit dị n'ọjị n'ala Igbo. Ọ ihe ndị a bụ ihe ị kwesịrị ịma dịka as your laying foundation of your ọdịnala journey. So ige ntị ma gee ntị nke ọma. So ọ ihe nchọrọ n'ụbọchị taa. Mana bifo anyị gaa n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst ka na-aga n'iru. Yes, aja mbunye elu, aja ịpụta ihe a na-achụ ya na tempụl ụtụtụ ọbụla. Anyị ga-achụgide ya bụ aja wee ruo na 14th of August. Na 14th of August a ka anyị ga-ebuzi ebulu saraka ndị mmadụ erikwazi ya ma nwụọ na tempụl. Ọ bụrụ na isonyewu nke ọnwa, ị nwekwara ike isonye na nke ọnwa na-abịa n'ọnwa Septemba. Nke ọnwa Septemba ga-ebidokwa na Septemba 6, last kwa for 14 good days. Na-abụ ihe kwesịrị ịma ka agba ọkwa dị mkpa. Echefuna afọ anyị na-agba, a na-akwụ ụgwọ wee na-agba afa, mana counseling bụ free. To join our counseling class anyị na-enwe, ọ na-abụbụ ụbọchị ụka. Yes, nwekwa some exceptional days anyị na-agba afa, mana ọ ga-abụ from 3 o'clock anyị lụsị ọrụ anyị nwere for the day. So ụbọchị ọbụla ị ga-abịa for counseling ma ọ bụ na-ebịa ka agbaala gị afa Ugochi tubelu na temple, you have to chat me ka ebe uke oge ụbọchị ọ ga-abụ ya atọ. Especially ndị bịa for counseling, and my like we can get adequate time, pay attention to your challenges. Then when you get to Ziaka, you ga-abụ ime ka udo bi wee dị. Ka bụ ihe kwesịrị ịma gbasara ọrụ anyị na-alụ. Ka bụ ofu. Nke ọzọzi ị kwesịrị ịma n'ọrụ anyị na-alụ bụ dịka onye ọdịnala, dịka onye nchụaja. Ọ bụrụ na Igbo onye na-esonyere anyị n'oge awa nke eziokwu, ihe ị ga-emere nwanne gị maọbụ enyi gị maọbụ ikwu gị maọbụ ibe gị bụ share this message, share this video, ka onye anwa nụ. The greatest thing nwere ike imelụ onye ikwu gị, onye fụrụ n'anya, bụ ime ka ọnụ nkụzi a, maka na okwukwe sitere n'ọnụnụ. Ọnwa ajụjụ ọbụla ị nwere na nkụzi anyị akụzi taa, maọbụ ihe anyị kụzigoro gboo, maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send the message na WhatsApp 08057783672. Aga m eme ka o wuo gị anya nke ọma. Mana bifo anyị gaba n'iru, anyị ayọzie nkwa anyị wee gaba n'iru na nkụzi anyị ji wee bịa. Ka ị na-ajọin anyị n'oge awa nke eziokwu, share the link, invite your friends and well-wishers. Daalụ na anyị gbatizie egwu ara banye. Na-enyekwa onye nwere onyinye, onye akpụrụ okwubi okwu n'isi mmadụ na-abụ a. Nke ofu onye adị mma, nke onye nke ọzọ ama adị mma. Ihe ọ pụtaghị abụghị ike onye akpọrọ ọrụ akwụkwọ, kama na ihe ọ pụtara bụ na ọ bụrụ onye nwa ga-ekwubiri onye nke ịkwa, onye enwetaghị ọgwụgwọ na nsogbu ya. Ọ bụrụ na ọ daruo n'ebe akwa na-asị Chukwu okike, kere ihe nke m ji wee rizi iche na ndị ọzọ enwerechago onwe ha n'ebe arịrị. Gị nwa bụ onye akpọrọ ọrụ kwesịrị ije n'ihu ọrụ gị, ka i wee nọrọ wee zugbo onye na-etu ala mgbe mkpa, wee kwubie okwu n'isi ndụ ya ka o nwere onwe ya. A ga na-apịawa gị azụ. Ihe eji apịawa gị azụ bụ ka i jee n'ihu ọrụ gị, ka i wee kwubiere ndị na-etu ala n'ebe akwa na-akụ ọta. O
okwu ka ewe m ọja bụ ihe kwesịrị ime ịnọ n'ihu ọlụ gị ị ga-agwana ntị ihe ndị mmadụ ga-ekwu ị gara ntị ihe ndị mmadụ ga-ekwu gaa n'ihu ọlụ gị maka na ọ n'ihu ọlụ gị ka ị ga-anọ wee n'ude ị gaa n'ihu ọlụ gị ka o wee gaziere gị nnọọ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa okwu agba, oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu anọ n'isi ya. Anyị abịakwana n'uru mgbede taa. Anyị si na ọmaka ga-emerụ nwoke merụ nwaanyị. Ana m ekene viewers all over the world, my fans, my children all over the world, ndị niile na-esonyere anyị na mgbasa ozi nke ọdịnala Igbo all over the world. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ana m anabata onye ọbụla n'oge awa nke eziokwu. Isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa bụ gịnị bụ ọjị, kedu ka esi aga ọjị, kedu ihe bụ ịga ọfọ, kedu ihe ọ pụtara, ọ ihe ndị mmadụ ndị ụka anyarị na-agbọ ọmụ na anyị jide ọjị si na anyị na-aga ọjị ma ọ bụ na anyị na-aga ọfọ, ọ ihe ndị mmadụ na-eche na anyị na-eme ka ọ bụ. Ma gee ntị nke ọma. Gịnị bụ ọjị? Ọjị a na-ekwu bụ a fruit, is natural fruit. Yes. Ndị Igbo na-atụ ilu si na ọ bụrụ na ejide ọjị n'aka kwụọ ụkwara ndị mmụọ egebe ntị.
Here abo inu obutorobo. It's one of the ancient adage concerning kola. Kebe isiokwu bụ na o nwere ihe ọbụla a na-ebido ime n'ala Igbo a ga-ama ebu ụzọ kwuo maka ọjị. You know why? Maka na Igbo na-atụ ilu sị na o wetara ọjị wetara ndụ. He who brings kola brings life. Is a wonderful natural fruit that normally come in lobes. Yes, orji is a natural fruit that normally come in lobes. Let me explain it very well. That it comes in lobes, meaning no na-abịa n'ibe ma ejikọta ya ọnụ ọ bụrụ ofu ogbe ọjị. Ị ghọtara ya? Now, gịnị bụ ọjị? Dịka nsi wee kwu bụ ọjị bụ ofu a fruit ga-abụ ijide ya n'aka by me holding at it. The forces of nature is already listening to hear what you will say. And echefuna no ihe ọbụla i kwuru n'ọnụ ya ka mmụọ na-anụ. I can tell you the power of kola. Uru ọjị bara. Nke bụ eziokwu, do you know that some of these challenges you are running from pillar to post can be solved with ordinary kola of 50 naira? Do you know? You don't know. What you don't know is only a mystery to you and not to all. What you don't know is only a mystery to you and not to all. Let me tell you what is Egofo. Egofo simple means what the Oko Obia Apollo ebere. Egofo bụ iju ogu. Ụbọchị na-akọwa na nkụzi gbasara gịnị bụ Egofo, gịnị bụ ekpere. Nwee kọwalụ gị na what is prayer. Ka m welu nkụzi nke ndị ụka. Ọ sị na ekpere bụ iwelite uche anyị enu na iwelite obi anyị enu n'ebe Chukwu nọ n'ọnya ma wee ekpere. Nwee na-achọwalụ gị gịnị bụ Egofo maọbụ ịga ọjị. Ihe ndị a bụ okwu eji ekwubi okwu mana na-asụziri ya n'ọnụ na-ekpere ekpere bụ prayer. Ya na Egofo maọbụ ịga ọjị means the same thing. It in details so that you want, because if you don't understand it, you might be one of the real front and back. You will not embrace the natural power that is embedded in kola. I still have a lot of testimony I will give you, wonderful things done by a single orji, but you don't know the benefit. Now, let me tell you what it stands for. What is prayer? Prayer, the so-called prayer is divided into 4 partitions. Yes. And the Egoji or Egofo n'ala Igbo is partitioned into 4. To show you that the word called prayer is formulated by what we know and have in Odinana Igbo before the arrival of the white man. Before ndị anyara abịa. Before ndị anyara abịa, ndị Igbo na-agọburi ọfọrị. Ndị Igbo na-agọbụ ọjị. Ọtụ ndị mmadụ nwere ike ịkpọ onye na-agọ ọjị ma ọ bụ onye na-agọ ọfọ, onye na-agọ mmụọ. Nwee na-ajụzi onye bụ mmụọ. Akwụkwọ ndị ụka ọbịa wee sị na Chukwu bụ mmụọ. So mgbe ị na-agọ ọjị ma mgbe ị na-agọ ọfọ, ihe ọ pụtara n'ihi na you are worshiping that mmụọ bụ Chukwu. Ịghọtara ya? Now, ịgọ ọjị nwere 4 partitioning. Then ịgọ so-called prayer nwekwa 4 partitioning. 1. Onye ọbụla wetara ọjị ka ọ gọọ ọjị ga-ebu ụzọ sị Chukwu okike anyị ekene gị. N'ọkpọziri kpọwazie the entities of powers, ndị njelu nke Chukwu, ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Kpọwazie ụmụ mmụọ dị iche iche. Ndị a niile bụ ndị njelu nke Chukwu.
You got that? Now, the same thing, Onyuka, Chogoro no Chori Bebere, he will first of all praise the creator of the whole universe. Then, Oyena Goji, the second thing I'll give you, or Yomba Ramehe, say, no, I am what an asahona for Ebo would I see Major Sebalo. Now, the second aspect, Oyena Goji, Ogebo, Kenetuku, Kenetuku Primi Henine. We quote on what Roji Watalando, where's you? Okutia Yomba, see about when they Major Sebalo, where's you? That is the answer for forgiveness of sin. The third thing, Oyena go forgive Womo. Or Yobasia Cosideria, the same thing I walk we have here name and Onion Bebere after praises. Onion Bebere gave Mewo, your man. The next part of gave Mewo, your it was where there. If you let or you go for God to edit. Now, the third one of the fourth one of that. Onion Bebere ga Adwogo. Ijogo. Obido kwubi okwu nke ndị ụka kpọrọ back to center nya ka a na-akpọ iju okwu mana ọdịnala Igbo ihe anyị kpọrọ ya bụ iju okwu ọ ga-ajụ bụ okwuchi etu o si wee dịrị ya okwusia etu o si wee dịrị ya yọsịa arịrịọ ihe ọzọ ọ ga-ebido ime ikwubi okwu like onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbu onye a na ndụ onye si anyị nwụọ onye anwụọ ka anyị ji ahụ ya ihe niile ọ na-eme ka a na-akpọ iju okwu ndị ụka kpọrọ ya back to sender. So you should be always be proud na-akpọrọ onye na-aga ọfọ maka na ịga ọfọ is simple in ordinary language bụ ikpe ekpere. Ị ghọtara ya? Onye na-aga ọfọ adịrọ different from onye na-ekpe ekpere. Mana what people don't understand bụ na eriri ndị mmadụ eri wee reset our people's mind from the truth. Again, let me give you an example. Ihe ga-eji wee ma na onye na-aga ọfọ na-ekpekwazi ekpere. The psalmist, that is David. Onye David asịrị na onye nwetelu the Psalms. Let me remind you some of the popular Psalms. Like Psalm 21. Ọ sị na Chineke bụ onye na-azụ m dịka atụrụ na ọ dịghị ihe kọrọ m na ọ na-eme ka mma gburu n'ebe ihe anyị taa ihe nke ndụ and so on and so forth. Now, ọ bịa na another popular Psalm about Psalm 35. Ọ sị buso ha agha bụ ndị na-ebuso m agha, luso ha ọgụ bụ ndị na-alụso m ọgụ. Ọ sị let my enemy let their ụzọ ha gbaa ọchịchịrị. Ọ sị ka echiche ọjọọ ha niile ha chere ka ọ na-achịrị ha. Ije gụọ Psalm, this one Psalm comprises praises, forgiveness, arịrịọ, and iju. Just get between a Psalm. I used to be a Bible scholar. Gasi na Psalm, kụọ Psalm bido na mbido wee ruo na nkwụsị. Psalm bụ iju ogu David jụrụ, okwu David kwubiri, ọ ha ka a chịkọtara ọnụ kpọọ Psalm. So, Psalm a bụ okwu David kwubiri. Okwu David a kwubiri adịrọ different from okwu nke nwa ọ na-ekwubi. Okwu a David na-ekwubi adịrọ different from okwu nwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-ekwubi. Mana the inferiority complex emeka ọtụ ndị mmadụ. Anyị ụfọdụ ndị mmadụ anyị ndị be anyị erie ndị be anyị erie. Ichefuzie na ya bụ Psalms Abu David abụọma. David. No, David kwubiri ya, and David was never a Christian. So it cannot clear a claim of that Old Testament as Christian book. No. So ma ndị ndị wee kwubi ebu na gị nwere onwe gị na-ene m anya nwere ike ịdị ekwubi okwu
n'okwu nke gị na-etu as the spirit leads ọ bịara mmezu. Ịmara etu ahụ isi wee bere ibu isi eje churches na-eje ministries a na-enye gị psalms sị gị na ruo gị gụọ Psalm 21 gị gụọ Psalm 35 gị gụọ Psalm 91 na-amanye elu. I can tell you na gị nwa na onwe gị as the spirit leads you, ị nwere ike ikwubi okwu, ị nwere ike iju ogu ọ bịara mmezu. But you know your problem, you are belittling what you have as onye ọdịnala. Ọdịnala Igbo bụ usoro okpukpere ndị Igbo, usoro okpukpere ndị Afrịka, and no nkụ dị na mba na-egere mba nri. Gịnị ebe ịga ọfọ? So be proud na ị na-aga ọfọ. Gịnị ebe ịga ọfọ? As a beginner, dịka ihe na-achịkọwala gị, as a beginner, ihe ị na-edere ịma bụ 1, ịpụta iweta ọjị, ịmaghị ihe iyi ekwu, iweta ọjị ahụ si Chukwu okike ekere m gị, onye ike niile si n'aka ya bịa, chi nke ndị nna nna anyị ha, the gods of our land, my ancestors, ndị ichie ebe nne m na ndị ichie ebe nna m, ezumezu mmụọ niile mụ na ha so, ndị na-emere m ihe na ndị na-emere ihe, ndị na-eso m na ndị na-eso. Biko nụ, onye akpọrọ ya akpụ ibie. Ịkpọkụzie mmụọ dị iche iche nọ na ngwurube nna gị, mmụọ ezi mmụọ niile ndị nna nna gị ha felo, all the beings from the light region, mmụọ ezi mmụọ niile eji wee wube ngwuru, mmụọ ndị na-eweta ihe ọma. Etu eke ịkpọkuo ka ha rabụ mmụọ niile na-eri, ịkpọkuo ka ha rabụ mmụọ niile na-eri oke na-ekesị ha gbadata n'oge gị na ha ji anọrị n'oruo. Ịkpọkuo mmụọ niile ndị na-agagharị n'ụbọchị eke, ndị na-agagharị na-eme mma. Kpọkuo all the beings from the light region si ha gbadataba. Ịgbakwa ihe ya akpọ, kpọkuo mmụọ niile nọ na Ugochi tụrụ na temple si ha biko ha bịa nyere gị aka. Kpọkuo ndị ezi mmụọ niile, ndị ichie nwoke na ndị ichie nwaanyị, agwa ikwu nne gị na agwa ikwu nna gị, mmụọ abụna mmụọ ọbụla ndị na-eweta ihe ọma na ngwurube nna gị, biko ha bịa n'ọha ka ị na-akpọku. Na onye a na-achụ efi akpọku, ọnwụ na o jiri ọgbụrụ ya na o ji ọgwụ ya. Echefukwara na ihe i kwuru n'ọnụ ka mmụọ na-anụ. You must speak out. N'okwu ekwuru ekwu wuo Biafra anya. Ndị Igbo tụrụ ilu si na okwu ekwuru ekwu wuo Biafra anya. Ndị oyibo si out of the abundance of the heart the mouth speak. Ịkpọkue, and then when networks are challenges, but we continue. Ịkpọkue ezi mmụọ niile akpọkụ na ngwurube nna gị na ngwurube nne gị, mmụọ ọbụla na-emere gị ihe, mmụọ ọbụla na-atụghị anya ekele n'aka, na mmụọ ọbụla na-eso gị, n'ọha ha niile ka ị na-akpọ. Onye akpọrọ ya kpọ ibie. Ịghọtara ya? Echefu na ide eti okwu a, onye akpọrọ ya mee gịnị? Ya kpọ ibie. Na-ekpọkuo ndị otu gị, ndị iyi ụwa gị, ndị ọgbanje gị, mmụọ ọbụla so gị, ndị mmiri gị, ndị ezumezu gị. Kpọkuo all the 4 cardinal elements. Kpọkuo chi onye ụwa gị na ike ngachi gị na mmụọ ọbụla so chi gị, mmụọ onye na chi gị na-erikọ, n'ọha niile ka ị na-akpọ. Onye akpọrọ ya mee gịnị? Ya kpọọ ibie. Kpọọ elemental beings and mystics and forces of nature. Kpọọ ha all the forces of nature, ndị niile na-ejere Chukwu na mmadụ ozi, n'ọha ka ị na-akpọ n'ụbọchị taa, n'oge ka gị na ha nọrọ ya, ka ụnụ tụgharịa uche. Nwanne, ị na-eme etu a, udo obi ga na-adịrị gị. Imesịa ya, ịkpọcha ha, kpọọ mmụọ niile si n'ikwu nne gị, mmụọ niile si n'ikwu nne gị na-ebe ịmụ ngwa dị ana, ọbụ Amadioha, ọbụ Udo, ọbụ Ụlasị, ọbụ Ogwugwu, ọbụ Akpụ, ọgụ ọbụ na ọbụ, kpọwa ha ncha niile. Ịkpọcha ha, isi ha bịa, ha mee ka irie nne,
ha mee odogwu ha mee ga-eji amatụ imechaa ya echefuna na ọjị ịwalụ dị lobes ọ dị n'ibe n'ibe wee jikọta ọnụ bụrụ otu ukwu. Example, ọ bụrụ na ọjị gbalụ ọjị na-agba ụdị dị iche iche ọ na-agba in numbers and ihe niile a nwere ihe ominu and ihe ọbụla nwere ihe eji eme. Ọjị nwere ike nwe ihe a na-agba ọjị ogbi. Ọjị ogbi iwe ọjị ewetalụ mana ọ gbara ibe a na-akpọ ya ọjị ogbi. Enwekwara ọrụ mmụọ eji alụ iche. Yes. Sorry. O nwere ọrụ mmụọ ejikwa ọjị ogbi alụ. Then o nwere ọjị gbara ịbụa. Enwere ọjị gbara ịbụa. Ọjị agbara ịbụa. Ọjị agbara ịbụa a na-akpụ ya ọjị ana, a na-akpụ ya ọjị ana. Nwa bụ ọjị, ọ bụrụ na ọjị fụ ọjị na ọjị gbara ịbụa, ihe m ga-emewu ewere ndata ọjị agbara ịbụa jee n'ebe m dọrọ ana wụsara ya ana. Ipikizie anọda ọjị ị ga-ekwuzi ọ bụrụ na ịgọchigo ọjị niile ị ga-agọ iwe mepezie the back wee fụzie n'ịbụa ka ọ gbalụ. Ihe ị ga-eme bụ ọ bụrụ na ị chọghị ịwa wee fụrụ ịbụa ka ọ gbalụ, ị mara na ihe ị ga-eme bụ ị ga-akpụ ya n'ọjị ana, iwụpụrụ ya ana, ipikizie anọda ọjị na ọwụrụ inwere anọda ọjị. Isi na ihe ị gọrọ na mbụ na ọnya ka ị gọrọ na abụọ, ihe ịdị ọkwa ka ị repeatikwa again. Iwetara na ọjị nke ọnwụ na-egosigo nkuzi a wee fụzie n'ịbụa ka ọ gbalụ maọbụ n'ọjị ogbi. Isi na ihe ị gọrọ na mbụ ka ị gọrọ na nke ịbụa, ịwazie dị ọjị. Ịghọtara ya? Ịwachazie ọjị a, then enwere ọjị ịwacha ya, o nwere ike ọjị agbazi ịtọ. Ọjị gbara ịtọ bụ ọjị ikenga. Ọ bụrụ mmadụ niile na-ata ọjị ikenga. Ụfọdụ na-asọrọ ya one thing or the other. You know why? Akụwara ihe nwere. So ọ bụrụ na ọjị gbaa ịtọ, ọjị ikenga, ihe eji akpọ ya ọjị ikenga. Ọjị abụ ọjị gbalụ oke oke. Yes, ọ gbalụ oke oke. That is, ọjị na-enwe male and female, mana ọjị ikenga gbalụ three male, there is no female. So ọ gbara oke oke. Ọ bụrụ mmadụ niile na-atị ya, ọ bụrụkwa na agbụrụ niile na-atị ya. Ụfọdụ ndị na-atị ya ata ha na mmadụ adịghị atị ya, ọ sị na ikenga ya. Mana anyị nwa, my own clan, anyị na-ata ọjị ikenga maka na anyị na-ehi agụ. Yes, anyị na-ata ọjị ikenga, my own clan uru damish na Ogbuefi na oraifite. Ịghọtara ya? So anyị na-ata ọjị ikenga. So mana o nwekwara ndị nwere exceptional reason why na ha dị ata ọjị ikenga. Ụfọdụ na-ata ata gwara gị na ụfọdụ na-ata ata will not share with anybody. But for me, nwa ọjị ikenga, I share it with my ezumezu. Nwa ọjị ikenga, I can eat alone. Nwa ọjị ikenga, onye my clan nọrọ nso, he can eat with me. Ọjị ikenga. Yes. But o nwere ndị na-avoid ya. Ịghọtara ya? Then ka maka ọjị gbara ịnọ. Naturally, ọjị gbara ịnọ bụkarị ọjị ndị mmadụ na-ewe na ọ gbara afịa na anụ ụbọchị na anọ maka ihe na ọ dị balance. Ọjị gbara ịnọ na-enwe nwoke na-abụ nwaanyị na-abụ. Ịwa ya ịfụ na ihe ọ ya agba bụ nwoke na-abụ nwaanyị na-abụ. Ọ dabara adaba. O wee represent here 4 market days.
which represented 4 cardinal points. Ọjị gbara ịnọ. Agwa ngụ na ọjị gbara ịnọ represent the 4 cardinal points, 4 market days. That 4 cardinal points bụ 2 male, 2 female. Now, ngwa gị na the sun element is okay. The water element is female. The air element is nwoke. While land element, Mother Earth, is 1. Now, we kọwalụ gị na ọjị gbara ịnọ balansịrị n'ahịa na-anọ ụbọchị na-anọ. Ise means abundance, ụba. Gịnị kpatara ndị Igbo ji ekwu ise? Akụwago m ya mbụ. I will repeat it again. Maka ndị bụ new people na ndị na-esonye m. N'ala Igbo, ihe Igbo ji asị ise bụ na afịa na-anọ ụbọchị na-anọ. Ihe ọma mee na afịa na-anọ ụbọchị na-anọ. Wee mụma tụkwasị something on top. And ọ dị etu a, ọgba ise mana ọ ga-abụ na n'ọgbara ise. Ọgba ise anwa ịma David lawyer bụ oke ịtọ nwaanyị na-abụ. Ọgba ise anwa ihe ọpụta bụ na gịnị mere ka ihe niile ayọrọ ka o mezuo n'eke, mezuo n'orie, mezuo n'afọ, mezuo na nkwọ mụma. Anya ka eji asị ise. Ise means ka ihe niile ayọrọ mezuo n'eke, mezuo n'orie, mezuo n'afọ, mezuo na nkwọ mụma ise. So let it happen according to ihe yọrọ na ayọ ya mezuo jupụta ma ụma. Anya mata ndị ụka ụfọdụ ọda mgbe anyị na-agụ akwụkwọ, adị ka akwụkwọ Lugo sị, give, it shall be given unto you, with measure shaking together and running over. So ọdịnala Igbo bụ na ọ dị ise abụ ka ihe niile ị gọrọ mezuo n'afịa na-anọ ụbọchị na-anọ mụba asị ise. So iwe ọjị ọ bụrụ ọjị ịgba ise ụba ka ọ bụ. Anything abụ ma ọ gbara ise, ma ọ gbara isii, ma ọ gbara ịsaa, ma ọ gbara ịsatọ, ma ọ gbara ụba ka ọ bụ. Stop giving negative interpretation to those ọjị gbara a multiple fold like that, multiple lobes. Let me give you an example. Ọ bụrụ na ị wetara ọjị, ọ bụrụ na ọjị ụtụtụ mebi ofu ogbe ọjị ị na-awa, mụ na m Ogbuefi EZE-ANA Ugochi tubelu ụtụtụ ọbụla ana m awa not less than ọjị 6. Ọ ihe m na-awakarị ọjị 6. Yes, m na-awakarị ụtụtụ ọbụla. Ọ nkwara ọ na-ede nkwere ike karị, mana ọ dị adị ọjị 6. So n'ime ọjị 6 awepụta tinye n'efere jee na temple, ewepụta ofu n'ime ya wee gọba ọjị, kpọkwuo the entities of powers, gbọkwuchie ha, awa amụnya m ọjị, nwacha ọjị, awụọ m ọjị, mara ihe ọjị kwuru, marụcha ihe ọjị kwuru, awarizie m ọjị ndị ọzọ niile wee gaba n'ihu entities of powers one after the other. Mana example, mana ihe ọmụmatụ na m chọrọ ịwa ọjị ọ bụrụ ofu ọjị for the day. Na ịma na ihe m ga-eme bụ maybe na mmadụ chọtara m, ma ọ kwado ọjị m chọrọ ịwa, maybe ajọrọ m na temple na ọjị m na-awara onwe m just like that. Now, but I doubt I want make ịwasa ofu ọjị because of mmụọ na-enye nri. Mana example etinye dọkịta na ị nwere iji ofu ọjị, ịgọba ọjị, gọcha ọjị, wa ọjị ahụ ọgba anyị nọ, adị m ya mara gị atụ ọma anyị na-anwa iwe ịnwe ịmara gị ihe ị gọrọ na ọjị, gọcha ọjị, ewu ya n'efere, a based on ihe ị yọrọ. Etu ọjị a si wee gba, nwere ike nyochara ihe a wee yọọ ha si ya biko ha si na ọjị a wee gwa gị ma ihe a ibu n'obi ọ gasịkwa. Ngọzi anyị na-ene anya ọ ga-erukwa gị aka, wee wụọ ọjị a ịtọ wee chee ihu n'elu, ofubudo ihu n'ala,
ịmara go na ihe o mean no. I want to use layman understanding wee kọwara gị ọjị bụ that what you ask has been granted. Ọ bụ na ịwara ọjị, ịwụ ọjị, ịbụ acha ihu n'elu, ịbụ agbudo ihu n'ala. Ihe ọ pụtara bụ na ndị elu na ndị ana have accepted to bless you. Ọ nwere ịwara ọjị ịtọkpudo ihu n'ala, ofuchewe ihu n'elu. Ihe ọ pụtara bụ na o nwere ihe ndị ana na-ekwu okwu na ihe ị ga-eme bụ icheki dị ọjị akpụdoro ihu n'ala. Ọ bụ nwoke, ọ bụ nwunye. Ọ bụrụ oke nwere ihe omiri, ọ bụ nwunye o nwere ihe omiri. Icheki dị position anyway. Ọ bụrụ afọ ka m bịara ịkụziri mana ihe e kwesịrị ịma bụ na ọ bụrụ na ahụ ịtọ kpudoro ihu n'ala, ofuchebe ihu n'elu, ihe ọ pụtara bụ na at least ihe emewu ịjụgharịkwa ajụjụ ọzọ in more clear terms. Ịjụgharị ọjị awụkwa ọjị ha ọzọ. O nwere nke ị ga-awụọ even 2-3 times ka na-ekwuri something. Now, ewuo ya ihe ọ kwuru determines and the positioning etu whether nke fesiri nkọ ma ọ bụ nke fesiri elu ma ọ nke fesiri ala. Any na nwere meaning mana ọ bụrụ ka m bịa kụziere ọjị reading maka na eburo dibịa iri agba afa. Ọ nkwara ụtọ na eburo dibịa o nwere nke ị nwere ike ịwụọ maka ihe na ezumezu ma ọ bụ n'otuso gị ma ọ bụ ezumezu adịractive ma ọ na-agwụ adịractive. Ọjị ajọst tọnụ ọrụ nwunye tụsọrọ ya nụ. Ihe eji mara ọtọ ọnụrụ etụsọrọ ya bụ nwaanyị nwere agwụ tu ọmarị consistent. Ewu ya nke o nwere kesịrị yes, ewu ọzọ su no, ewu ọzọ su yes, ewu ọzọ su no, gosi gị na echikọrọ ọnụ. Ihe ọ pụtara na agwụ esoro gị atọ ọnụ ya ma ọ bụrụ otu dị n'ụzọ gị maka na ị haziri onwe gị ịbụrụ ọkpụ dibịa. So ị nwere ike mana mmụọ soro gị, mmụọ anwa so gị, ọha ga na-atọ ọnụ data ọjị because ha chọrọ iji ọjị a wee gbaghetu ihu gị ihe ga-eme n'ihu. Mana for the fact na mmụọ esoro gị, ọjị a na-atọ ọnụ n'onwe ya without any spirit backing it. So in other words, you cannot use whatever the ọjị said as a yardstick because mmụọ abakịrị ya. Because ọ mmụọ abakịrị ya bụ ọjị ezumezu mmụọ aso gị ga-eme ịgbasi afa. Mmụọ aso gị agwa gị eziokwu si na-etu akụ siri ada ịrụwa ọrụ ọha ga-eme ihe ahụ ikwu ọ bịa na mmezu ka ha wee rie utoro ya. So ihe na-achịkwa abịazie na ọjị dị bụ ọbara ore ịgawa dibụ na nke a maka na ebụrụ dibịa. Ọ ihe niile aka mmadụ na-eji agba ọsọ agwụ mụọ ya n'aka dibịa akụziere 1 or 2. Ịghọtara ya? Mmadụ ka akụziriri gị ejekwuru ụfọdụ ndị mmadụ ndị ụfọdụ ndị ofeke nwere ike ịpụta Facebook si na onwere ha na-egba ọsọ agwụ mana ihe ọ ga na-emezi ewu ọ na-eji na nkụ ebe ndị mmadụ na-akụzi nkụzi na-amụta ihe akụziri onye amụta na nke onye ọmụta na nke onye ọmụta na nke onye a obukọ ọnụ na-emekasị obi ihe ahụ ị ga-eme ịmụta na nke onye mụta na nke onye ọ bụrụ onye ahụ ọsọ agwụ ọ bụrụ onye ahụ mmụta ka ijere iji not learning mana ị draw honest enough you own up that actually somebody taught you. Yes, somebody taught me. Yes, mana to the glory of the gods onye ndị kụziri ndị mgbara ọsọ agwụ na be ha akago m ha taa. Yes, sara amara Chineke. Ghọtara ya? So who says na ịma aka ọ gaghị? So be humble enough to honor. Now, ọ bụrụ na ịwara ọjị awacha ọjị ahụ ọ dị 4 lobes example. Iwu onye bụ ọjị example o nwere ike ofu egbudo ihu n'ala ma ọ bụ na ịbụ agbudoro ihu n'ala. Ihe ị ga-eme bụ ịma ya aka n'ofu nke a gbudoro ihu n'ala maka na nke gbudoro ihu n'ala abụdogo ndị ana. Iweregoro ofu ọjị atụpụrụ ana nwaana anaghị ihe bụ ụzọ tọpụrụ maka na ana bụ isi mmụọ. Ịtọpụrụ ndị ana ịtọpụchaziere ndị ana ọfọzie ihe ka ịtọ na-efere gị ofu gbudoro ihu n'ala na ịbụ achị n'ihu n'elu. Ịgba ọchị onye ụwa gị na mmụọ nyere gị na ha so chi onye ụwa gị na mmụọ onye na-eso tụpụrụ ha ofu ọjị nke chere ihu n'elu. Then for the remaining one nke ọzọ chere ihu n'elu chere ihu n'ala sorry ịkpọ ọkụ mmụọ niile gị na-asụ ma ndị ana na ngwurube nna gị ma ndị ichie ma ndị mmiri ma ọsịkwa na ọsị ha niile ezumezu ha ncha ihe asị adọ ha dịkwa ọchị tupu ọ bịa dị efere ha ọfọzie ofu doro ihu n'elu inwe ka wede dat one taa. Efere ya then mana ọ bụrụ na ọ gbara ihe dịka 5 ịmarago na ewere iwere kwudoro na ana tụpụrụ ana first
were the second one tụpụrụ chi gị na mmụọ onye na chi gị so. Were the third one tụpụrụ ndị ichie. That is break here again tụpụrụ ndị ichie na ndị mmiri gị ma ọ bụ ezumezu mmụọ onye gị na-asụ. Ọ bụrụ na ịtụpụgo ọbụrụ ọgbara 5 ịtụpụrụ anọ ọ gbara 5 ịtụpụrụ anọ ofu ọfọ 4 ịtụpụrụ chi ofu ọfọ 3 ịtụpụrụ ndị ichie ofu ọfọ 2 ịtụpụrụ ndị mmiri gị na-agwụgo ofu ọfọ 1 nwa na-afọzi n'eta ya. Mana n'imezi example n'imeri ọgba ịtọ ịtụpụrụ anọ ofu ịtụpụrụ chi gị na mmụọ niile nye na chi gị so ma ndị mmiri ịkpọkọtazi ha niile ọnụ ma chi gị ma ndị ichie ma ezumezu mmụọ niile gị na-asụ tụpụrụ ha the second one ịtazi the third one. Ịghọtara ya? So if it's plenty now you can break it chi ichie agwụ na ndị mmiri. Mana ọ bụzie na ọ gbara less ịmarazie ndị ga-ama adịkọta ọnụ wee tụpụrụ ha ọchị. Ịghọtara ya? So ihe ndị a bụ ihe kwesịrị ịma gbasara ibido ihe o make use of ọjị. Ifu na ọjị you can never go astray maka na ọjị o wetara ọjị wetara ndụ. Ị kwesịrị iji ọjị wee na-ajụ ese. Ịma ọ na-eji ọjị agba afa. Eji ọjị agba afa. Ọjị positioning nwere ihe omine. Oche ihe na onwe ihe omine. Ọ tụọ nkụ o nwere ihe omine. Ofe sie gị ma ofe si ebe ọzọ o nwere ihe omine. Ofu tụkwasị n'elu ibie o nwere ihe omine. O nwere ike nere ma ọ nwoke ma ọ nwaanyị. Ịghọtara ya? So ihe ndị na-abịa m ịkụziri maka na ebe ọ dịbịa gbara uru. Ma ana m achịkọwara gị asị onye ọdịnala onwe mgbe iri eruo ifu na personal nwere ike iji ọjị wee jụọ ajụjụ and agwụ gị sie ike ifu na ọ ga na-ekụziri gị at least 1 or 2. So bido tata. Mana ọ bụrụ na ebe ị nọ n'ime nwetawa ọjị ma ọ na n'obodo oyibo ịma na ọjị is very expensive because of flight and rest of them. Now before you go to African shop and get them, it's very expensive. From nwere nweta ọbụrụ ọ dịgo dry. Mmụọ ma ihe na-agabiga and onye nwa bụ challenges na-agwa ụnụ. O nwere onye nọ na mba wee na-eme ọdịnala na onye nọ n'ụlọ abụrụ ofu. Ndị kpọrọ m ọrụ mana I can actually be in Abuja wee za my call but they say no. Na o nwere ihe dị iche na mmadụ na be nna ya wuru be nna ya wee na-aza call ya ya na mmadụ na mba. Onye nọ na mba dị limited of the access o nwere with ndị kpọrọ ya ọrụ. Ọ dịpendịkwara ndị kpọrọ ya ọrụ n'ụdị ọrụ akpọrọ onye ka ọ n'ụdị ọrụ akpọrọ onye ka ọ fụ maka ya. Echi niile bụ Wednesday by this time ihe anyị ga-akụzi bụ ndị akpọrọ ọrụ ya na ụdị ọrụ dị iche iche akpọrọ ndị mmadụ. Anyị ga-awụ okwu na wee kọwara ihe dị omimi gbasara ọrụ akpọrọ ndị mmadụ n'ụdị dị iche iche. Onye abụ topic echi. So mana ihe na-achịkọwara ịghọta gị uru ọjị bara. So ọ bụrụgodu na ị nwere ọjị ị nwere ike use hot maka ndị nọ mbatere aka. Mana ọ bụrụ na ị nọ be nna gị kaba arụ na-enweta ọjị wee na-akụ ọfụ. Ịma na mmadụ nwere ike kọsachalụ gị ma ọ bụ na-emeghị akaje na-achọ ka ọ nara gị oke gị wee weta ofu ọjị na-abịa nna gị ayọ wee yọọ ndị ichie na ndị ana si ha biko na onye na-etu a na-achọ ịnara gị oke gị mana ị nwere mmadụ weta ọjị mana ị nwere mmadụ mana ọha nwa bụ ndị ichie na ana ka ị dabere na-asị ha kpee ikpe ziri ezi na ikpe gbasara mmegide okeke emegide gị. Iwere ọjị akwụbicha okwu. Ọjị a nna ofu ọjị a 50 naira 100 naira ọjị nwere ike inye gị ikpe ziri ezi 1 million naira 2 million naira million or 2 million ka nọsọpụ. So learn iwere ekwubicha okwu. Ọ bụrụ na ị nwere ana ngwuru were ọjị a jebe n'ebe ị dọrọ ana ngwuru ịwana ya awa ikpebicha ya iwere ọjị a jedebere ndị ana sị ha biko na ọ bụgoro iri na ọ dibịa gwọrọ ọgwụ a ọ bụ dibịa nwoke ọ bụ dibịa nwaanyị
okwuru n'ụtụtụ, okwuru n'ehihie, okwuru n'abalị, ọgba ọtọ wee kwu ya, okwuchara ya kpọọ ike n'ala, ihe ọsọ onye bụ nọ ihe o mere wee rụja m ọrụ a na ya bụ dibịa na-agwọ ọgwụ na ike ya dụrọ n'elu, na ya bụ dibịa na-agwọ ọgwụ na ọ na-azụ ụkwụ n'ala, n'ihi na akpọkọ ana ndị ana ha kpee ikpe ziri ezi n'etiti gị na onye na-etu a, na ọ bụrụkwa na aka gị dị ọcha. Ọnya ka m ji agwa ụnụ kwụsị ọnụ nsọ ala ka gị na ana bụrụ gbarụọ. Imechaa ya, ekwuchaa ya, jee ebe ị dọrọ ala jee debe ya, gbazie nkịtị ihe ga-eme tomorrow. Mana ọ bụrụzie na ị dọrọ ana na onwere ebe ị dọrọ ana, no problem. Ọ bụrụ na onwere ebe ị dọrọ ana, bata na ngwurube nna gị, jee ka nna gwa na ngwurube nna gị, jee yọọ ayọ, ma ọ bụ na o nwere ihe na-eme na ngwurube nna gị, ọ bụrụ ihe mgbawa obi na amara ebe ya bụ mmiri zibe na opi gbọgụ, ị mara ọgba ndụ ma ọwụ mmetọ ma ọwụ nkwutọ ma ọ bụ ihe ọ bụla emebiri na ngwuru, o wee na-ewute gị, wee na-ebegharị ibesi na were ọjị fesie east. Ọ bụrụ na kọmpaụnd owe ebe ọ ya bụ ịnọrọ fesie east, ya sị na ịgwọba ọgwụ, baa n'ime rum gị, fọkọrọ ọf ya rum nwere ebe fesie east, fesie iwere ọjị niile kọchaa ikebe eziokwu niile ma na-etu a ka o sipụrụ eziokwu, esikwa na asị den chọzie ebe ọbụla n'akụkụ fensi ma ọ bụ na kọmpaụnd gị enwere fensi, chọọ ebe nwoke a na ụlọ, chọọ n'ofu ebe ebe mmadụ nwere ike idekwa ụkwụ, ma ọ bụ ebe adịghị anyụ, ọgbọkọ ebe a na-anyụ mmamịrị, nwoke ebe a na-anyụ mmamịrị, nwoke ebe a na-anyụ mmamịrị nwere ike ọgwụgwọ n'ọnụ ukwu ojoko, ọgwụgwọ n'ọnụ ukwu ojoko ka ị fụrụ ebe ị ma na a na-anyụ mmamịrị, uwe ukwu ojoko tinye n'ime kpochie. Ọgwa na ị nwere ukwu ojoko, chọọ nyụọ ihe ọbụla, ọgwụgwọ n'ebe a kụrụ osisi ma ọ ebe ọbụla, were ekwuchi okwu kpoo obere na tinye ọjị ahụ kpuchie, si ndị ana ha kpere gị ikpe ziri ezi wọchizie aka ọ dịghị anọ ọcha. Ịghọtara ihe ọjị bụ, ọ dịghị atara ihe ọjọọ. Etu a nọkịta mụ na ụmụ Ogbuefi EZE-ANA Ugochi mụ na mmadụ na-eje kọt ka e mụna na-eje kọt ije mere mụ na ha na-eje kọt mma ekpere gị eje kpe gị na kọtụ ana maka na gị nwa na onwe gị na ana ka ị na-azụ ụkwụ n'elu. Ịghọtara ya? Onye mechaa mpụ akụ fechara ọdara awọ, so na ana ka m meje kọsara, adenye nke a adenye ana bribe, ana abụrụ kọt nwere ike bribe law enforcement agency, nwere ike bribe mmadụ, mana ịma bribe wana onye ka ewu ịmụ na-erigo ndị ka ogologo rie ndị ka mkpụkpụ, rie ndị ka gbaa agba rie ndị ọgaranya. So ije kụsara ala hapụzie ya dịra ọsịsọ. Ihe na-eme ndị mmadụ bụ na ndị mmadụ chọrọ isi ka ije bọwa obodo ozugbo. Ịnwe ọ na iji ịbọ bụ na ị nwere ike ịbọfe abọfe ma ọ ghara ịbọrụ abọrụ, ọnya ka eji so ga abọ n'ọbọ. Mana ịkọsara mmụọ eji n'aka eje gbalụ gị ọgụ, ịmara ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a nkụzi taa, ma ọ bụ ihe na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send them message na WhatsApp 0805 7837672. I call again 0805 7837672. Elofu na afọ eji nweta anyị na YouTube Ogbuefi EZE-ANA Ugochi tubelu Oraifite. Ọkwa afọ aka eji nweta na Facebook page m Ogbuefi EZE-ANA Ugochi tubelu Oraifite. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ekwubie m okwu n'isi ụmụ m niile, friends and well wishers all over the world, ndị niile nọ under the influence of my voice. Ekwubie m okwu ngozi n'isi ha, si let there be liberation, ka ihe ọhụrụ bido mmebe. Ndị niile agbara ụchụ mmụọ ma ụchụ mmadụ, ekwubie m okwu, erivasi m ya. Let there be liberation, let there be upliftment, let there be favor. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie na anyị ga-ayọrịzi na egwu anyị eji wee sị ụnụ ka emesịa ka ọ dị oge awa na echi na-abịa abịa, na ọ bụrụ ndị enyi m ndị abịa. We see you tomorrow. Oh,
Achọrọ m ka akọrọ gị akụkọ mere eme n'ihe gbasara ndụ m onwe m. Mgbe m bidoro ọrụ a wee zụọ ọkpụkpọ okwu akpọrọ m Agazie.